ekene ọmanụ ndị Igbo nke m ekenekwa m unu ekene m unu tata onye unu na-anụ unu bụ m nwa Ngozi Chukwuka Adaobi Ijele biko o ife a dị n'isi biko na-alụ na anya o no on short yeah Igbo ndị ọma ekene m unu ekenekwa m unu kenekwasị afa m bụ Ngozi Chukwuka Adaobi Ijele anyị abịago ka anyị si abịa ka anyị mee ya ka anyị si emie maka na ọlụ nke anyị ka anyị na-alụ ozi nke anyị ka anyị na-eje akụkọ ụwa nke anyị ka anyị na-akọ ka anyị gabanụ n'ubi onye anyị bịa ka anyị kọbanụ n'ubi onye anyị bịa maka na ọ ga-adịrọ ife anyị eme ka nke ofu onye na-emie ekene ọmanụ bie m ọma nwanne m ọma ekene m unu tata ka anyị na-abata n'ise anyị ga-abanye na ozi m tata ga-abụ gbasara ise oge gara aga anyị nọ na anọ n'ime anọ maọbụ ịnọ ka anyị ji wee kọwaa ikenga ife ọbụla gbasara ịnọ maka na anyị ma nọ agụa mbụ abụwa abata na ịtọ ikenga igwe ebe a ka ikenga malite ebe a ka ogu malite n'Igbo tọọ n'ogu na anyị ncha tọọ n'ogu na onwere onye na-aga apụnwu na ya bụ ogu maka na onye bụ mgbaji ụwa anyị wee si na ya wee banye n'ịnọ n'Igbo anọdugo Igbo dị ọ na ka anyị ji wee nene kedu ike Igbo ji nọdụ ịnọ bụ anọdugo anọ m na Igbo anọdugo kedu ka fa si nọdụ maka na ife ọbụla na-anọ nwelu ike o ji nọdụ kedu ike Igbo ji nọdụ anyị wee malụ na ike Igbo ji wee nọdụ bụ ike mmụọ ikenga mana ikenga dịka anyị si ghọta one and spread out n'otu gbawa ịbụa wee gbawalibe ya na ikwu anọ na anyị na-ekwu anọ atọ anyị na-ekwu atọ abụọ anyị na-ekwu abụọ mbụ anyị wee bata wee ọnya ka anyị ji wee kọwaa etu Igbo si wee nwee ike wee nọdụ maka na ife nanụ ga-enwe ike o ji anọ ana ike a Igbo ji nọdụ bụ gịnị ike ikenga Igbo awatali ya na nkụ ka Igbo esiteli ya n'ite mba na etu a si malụ from the same one and spread out na ife ndị a niile gbawapụtalụ n'okike na okike na ama amasị nwekwa ike ya bụ okike ọ gbawanye na fa ike a bụ ike mmụọ ike mmụọ ka Igbo ji wee nọdụ na ndụ maka na ọ na-atọ ka acha afa dị ike ife eke fa wee nọdụ anyị wee nọdụ n'ime wee gbulie anya bụ ikenga ka anyị batazi na afa nọdụ na ikenga mmadụ anyị wee gbulue ka o si wee dị na mbido ya bụ gị na ikenga nwaonye na ọgịgị a bụ ikenga Igbo ikenga obodo ikenga ozuzu tata anyị wee bụrụ tata anyị ga-ekwu maka ise maka na ife niile Igbo na-eme onwero ife kwuli Igbo kwu na ife kwuli ife akwụdebie onwere ife fa na-eme na nkịtị onwere ife na-eme na nkịtị ya na ọbụna ọgụ ọnụ ị na-agụ n'Igbo bụ okike ụwa ka ejikwa ọgụ ọnụ akọwale ọbụna ọgụ ọnụ anyị na-agụ okike ụwa ka ejikwa ọgụ ọnụ akọwala anyị bụ ndị Igbo ọbụnadị egwu ụmụaka na-egwu ọkụkọ ụwa ka eji egwu ụmụaka na-egwu akọwala anyị ọbụnadị akụkọ iro bụ okike ụwa anyị afụgo ka o si wee bata n'ime ikenga ka ife niile ị na-amụta n'iro ji wee bụrụ ka ị wee wanye ikenga wee mata na ya bụ ike ikenga na o nwere ife ọ na-asọ ọ nsọ ikenga nke a bụ nsọ site n'okike ka
akụkọ iro niile na-akọ na onye ọbụla ife ọbụla dị ike karịa ọbụla ife ọjọọ. ebe a ka anyị nọ wee mụọ maka balance ife efe na oke eme si jụrụ. tata iwe n'abalị ise atụmatụ nji maka ya bịa tata na ise ya bụ tọpik mkpọlụ nji maka ya bịa tata. ife mkpọlụ ya bụ gịnị? ka emee n'ụwa. ike na anyị ga na-anụ ka a na-ekwu ife a ma ndị agụba ekpebe ekpele ndị ụka asị ka emee ya n'ụwa dịka esi eme n'igwe. dịka m si kwu na ife niile dị n'ụka, ọtụtụ ife dị n'ụka ọ bụrụ fancha. ọtụtụ ife dị n'ụka bụ akụkọ ụwa ndị Igbo, ụzọ ụwa ndị Igbo. maka na ndị afọ bịanụ ka nwa bekee bịa bute akwụkwọ o ji wee bịa ime ka ndị be anyị banye n'ụka. ndị Igbo bụ ndị nabata anya kọwalụ tụghalịlụ asụsụ bekee na Igbo, tụghalịlịa welụ ife fama na ana Igbo wee tụghalịa wee tinye na nke nwa bekee ji wee bịa ka ọ wee daba. maka na ife achọ bụ ka ndị Igbo wee nwee ike wee na-alụ ya bụ akwụkwọ mebezie anya ọghọ omenanya onye pụta tata ndị Igbo jebụrụ ndị ụka. ọ bụ na mgbe a na-akọ na mgbe ndị bụ ndị Igbo na-atụgharị ozi ọma nwa bekee ji bịa etufasikpo ya, maka na ndị Igbo kpọli ozi ọma, bekee akpọrọ ozi ọma. mana inege anya ka Igbo si kpọọ onye ozi ọma ka ọ wee bụrụ ife dabakwa n'usoro ndụ nke ndị Igbo ka Igbo wee nabata ya. ọnya ka m ji wee sị na ise tata bụ ka emee n'ụwa. maka gịnị? na ịnọọsị na Igbo anọdugo ịtọ chala Igbo ife eke mee Igbo fatọ. ịtọ bụ atọ tọọ n'okike, onwero ọpụpụ, ọ gbawapụgo. mana ife afụ dị n'okike ka dị ya n'arụ, ọ dịrị iche. ịnọ bụ na ọnọdugo maka na ozugo oke ewee nye ike nga ga-enyelie ike iji wee dị. maka ife ọbụla dị adị nwere ike o ji adị. tata bụ ise ka anyị ga na-ajụzi onwe anyị kedu ebe fa nọ ife a sị na Igbo tọọ n'okike, a sị na mbụ gbawa wee bọwa abụọ nweta bọwa abụọ wee ife niile gbawapụta lue na ịtọ ojili ịtọ wee jikọdofe ọnụ na ịnọ na Igbo anọdugo. kedu ebe fa nọ? kedu ebe Igbo nọ? ọ na ise ka anyị ga-aghọta ya, maka na ife niile a bụ ofu akụkọ aka ụka bụ ise. ka m si nọ ka emee n'ụwa dịka esi eme n'eluigwe. etu nwa bekee etu ndị Igbo tụgharịa si tụgharịa n'ifi na ọ asụsụ faji wee na-agbanwe ka fa wee nwee ike ịkọwanwu asụsụ nwa bekee n'onu Igbo ka o wee kwuo ndị Igbo wee nwee ike ka fa wee n'onye bụ ndụ ọfụ atụmatụ ọfụ eweta alụfa. mana nke bụ eziokwu bụ na ka emee n'ụwa. maka na ụwa dị n'ụwa na-abụ ụwa mmụọ na ụwa mmadụ, ana mmụọ na ana mmadụ. ya na ka emee na ana ka emee n'ụwa mmadụ dịka esi eme n'ụwa mmụọ. ka emee n'ụwa mmadụ dịka o si eme n'ụwa mmụọ, ka ọ dị etu ọ dị n'ụwa mmụọ ka o si etu adị n'ụwa mmadụ. ọ ife Igbo kwu na ifefa bịa ime n'ụwa nọfasị n'ụwa bụ olele ka fapụta na onye pụcha olili ọ na n'ụwa bụ afịa na onye zụsi afịa ọ na. mana ebe ọ bụ na afịa ka fa bịa na fa na-eme ka fa si, maka na ọ bụrụ ya ebe fa bi ebi na ebe fa na-abịa abịa. dịka mgbe ndị mbụ bịa, ndị abụọ wee bịa wee nọdụ anọdụ na ifefa ji wee nọdụ, which of course no make sense. ọ ife ịma ka ị ga-eme ma ọ bụrụ na ị na-eje ebe ịma na-ekwudo mmadụ. ọ bụ na ịrapụbeghị
jee n'okotoko ọfịa ebe ịma na-ekwudo mmadụ. Ife ị ga-eme n'ebe a bụ ife ịma bụ ama. Isi na ị ga-alụ ụlọ, ịlụa ụlọ, ife ị ga na-eme n'ime ọfịa ebe a bụ ife ịma bụ ama. Ọ bụrụ na ị na-asabu arụ, ị ga na-asa arụ. Ọ bụrụ na ị na-esibu nri, ị achọ ebe ị ya na-esi nri, ị achọ ife ị eji na-esi nri. Ọ bụrụ na ị na-ekechi onwe dịka ị na-eyi ọgọdọ, ị achọ ife ị eji kechie onwe. Ọ bụrụ na ife dị iche iche. So na-etu a ka o si dị ndị nke bịa Igbo ji wee gwa ya nọọ ifefa na-eme n'ụwa mmụọ ka fa bịa eme n'ụwa mmadụ. Ọnya ka o ji bụrụ ka emee n'ụwa dịka anyị si eme ya n'ụwa mmụọ, maka na o nwere ebe anyị si bịa. O nwere ebe anyị si bịa. Nke a abụrụ iwu ojemba. Ọ bụrụ iwu ojemba enwe ilo, maka na ojemba enwe ilo bụ mgbe ị na-aga obodo ebe mmadụ bi. Ilu ebe afọ inye nso obodo fa ka ị wee nọdụ nwe, dịka m si nọdụ n'obodo nwa bekee m nọ na ya tata. Ọ bụrụ na m bịa sị ka m mebe ife niile a na-eme n'ala Igbo n'ebe a, aga m aba na nga. Mma mkpụtara efi kịta n'azụ ụlọ mgbue bụka sie ha niile, mma aba na nga. Ihe eje ebe a na-egbu anụ, egbueli ya anụ, kwadola ya. Mmadụ ama nwa ebe a si m maka ife na obe m ka m gbada n'azụ gadin ma ọ bụ mụnwa ka eji egwu anyị ka etinye ihe emenwuru ya etu a, maka ife na ọ bụrụ n'obodo m aga m eme, mana mma mmie etu a n'obodo nwa bekee. Nke a bụ iwu dị iche. Iwu ojemba bụ iwu ji na ọ bụ na ị na-aga mba na ị ga-ama nso obodo ka isi ọnya ka ị wee nọdụ nwe. Mana ndị a bụ ndị bịala ọnụ, ndị Igbo mbụ bịanụ si na ọka eme n'ụwa dịka esi eme ya na ana mmụọ. Ọfanwa bụ ndị kedu ife akpọ ọfa, ndị ọwata na ndị aga ama. Ndị ọwata na ndị aga ama na mgbe fa bịa n'ụwa degedege, mgbe fa ji ụkwa wee na-eme ezi, eji esi na ezi dị n'ụkwa ụkwa. Ya bụ ndị tọrọ nta na oge. Ọfa tọrọ nta na oge, ọ ka eme n'ụwa bụ nyanwa bụ dị nta na oge fatọ. Ya na nsị na ndị a bụ ndị tọrọ nta na oge ka anyị ghọta na ọfanwa bụ ndị tọrọ nta na oge, maka ife ebe faji tọọ ndị taa bụ dịka fasimalụ si adị n'ụwa mmụọ. Ya na ka emee n'ụwa dịka esi emie n'ụwa mmụọ, adịrọ ka emee n'ụwa dịka esi emie n'eluigwe. Nke a bụzi etu ndị nwa bekee ndị Igbo tụgharịrị ya nwa bekee si tinye. Ọ dịka a ga-asị n'ụwa dị n'enu, ụwa nke ọzọ dị naanị. Na ịchọ onye rapụ ụwa nke nwa ofegolu n'enu, ma n'enu dị naanị. It's just about distance. Nwa bekee nwere atụmatụ fajikọwa diska eme n'ụwa, mana ka anyị wee ghọta na tupu ndị mbịala abịa jikọwabalụ Igbo maka ntọanị nke fa na nghọta fa na-ezuru okefa ji wee weta atụmatụ fa na ndị Igbo. Na ndị Igbo agbalịsigolo ife ndị a welie wee debe ụwa fa na ọ bụrụ ọlụfe ife ọfụ. Onye kpatara na mgbe nwa bekee bịa na fa nwee ike inwe asụsụ fa ji wee bulu nyaba akwụkwọ o ji bịa wee kewaa asụsụ fa ji wee kọwaa anya, kọwazie ya na asụsụ fa, o wee kwe ndị befa ndị Igbo wee webaa na ime mmụọ, maka na ifefa ma bulie ama, ọ bụrụ ọlụfe ife ọfụ. Ya na anyị bido n'ikenga wee na-akọ na ikenga a dịkwa etu anyị sikwu maka ụwa. Ikenga dị ụzọ abụọ, ikenga mmụọ na ikenga mmadụ. Ike mmụọ na ike mmadụ, na ọ na-agwa anyị na ike niile si na mmụọ. Ike niile si na mmụọ. Mmiri na-esi n'isi mmiri wee na-eruda eruda. Mmiri ada esi na ndịda mmiri wee na-erugo erugo.
mmiri na-esi n'isi mmiri wee na-eruda o si n'isi mmiri o wee ruru wee na-agbadata. Mmiri adịghị esi na mgbada mmiri wee na-erugo erugo dị eme etu a natural law. Ya na ikenga dịka Igbo si wee gwa anyị bụ ike mmụọ na mmadụ, mana tupu ikwuo maka ike mmadụ ị ga-ekwugodo maka ike mmụọ, n'ebe a ka ike niile si bịa. Ya ka o ji gwa gị si ka emee n'ụwa dịka esi mee na mmụọ. Na mmụọ bụ isi, mmụọ bụ mbido, mmụọ bụ mbụ. Ọnyanwa bụ mbụ ikwu maka ya, anyị kwu maka ya wee gụgide wee lụọ kịta na ise. Ike niile nke a niile si na mmụọ bụ nyanwa site na ya ka mmadụ si wee sala ike. Dịka anyị si kwu na agwa ada asa nsị nna ya asa, na amaka ọ bụ nwa agwụ na ụka dị ile. Nke a na-agwa ya na ndị Igbo ndị bịa tọ ntọ na n'oge satala ike nga wee tinye ya na mmadụ na ndụ, maka na ọ bụrụ ọsọ mmadụ nwere ike nga, wee tinye ya na ife ọbụla nwere ike o ji aga, maka na ife ọbụla nwee chi na ikenga ya ikenga na chi. Ya na oke Igbo na-abịa na ikenga na ọ gbasara oke Igbo. Kedu ife anyị ji kpọọ onye oke? Maka na enwere oke nwee nwunye. Itinye nwa inweta nwa oke, itinye nye inweta okenye. Mana ife inwe bụ oke na nwunye. Oke Igbo bụ nwa oke Igbo. Onye ọbụla bụ oke na Igbo, nwa oke Igbo ga-enwe ikenga. Ọ na-ebido na ikenga a na-ebido na gịnị? Beginners ikenga. Ọ ga-ebidogodo na beginner ikenga wee blue to advanced ikenga. Beginner ikenga bụ ikenga nwunye, maka na ọ ka bụ nwa onye, ọ ka nọ n'ije, ọ ka nọ n'ọsọ, ọ ka na-achụ ụwa, ọkara wee chudo, ọkara wee jide, ọkara wee nwee mmeli. Nke a na-agwa ya nọọ nwa ka bi na be nne ya, nwa aka na-azụ azụ, nwa aka na-enye nri, nwa na-akara wee nwala onwe ya, nwa na-akara nwa aka ọlụ ike na ọ na-amụ ụlọ na ọ ka na-eje akwụkwọ, ọkara wee zu, ọkara wee chilubilu. Ebe a ka o si nweta ikenga nwonye. O si na ikenga nwonye a wee banye na gịnị? Ikenga ọgaranya. Mana abịa na nwunye abịa na nwunye na ife nwunye nwelu bụ ogwugwu, maka na ada ogwugwu, ada nne ogwugwu. Ya na oge esi n'ogwugwu wee salụ ikie, maka na ọ site n'ogwugwu. Ogwugwu bụ ike kwuchi n'azụ, kwuli ike nga ya n'azụ. Ogwugwu ya na ebe a ka nwaanyị Igbo si nweta nke ya, na ọ dị eje atụ ike nga, maka na ọ ga-atụ ime, ọ ga-akpụ afọ ime, ọ ga-amụ, ọ ga-azụ. Ife okike nyeli ọ ga-alụ dị iche na ife onyere ife oke ga-alụ. Mana ana Igbo na ife anyị nwee ife a na-akpọ gender fluidity, so na enwe nwaanyị nwoke nwee nwoke nwaanyị. Anyị ma na nke a dị, o nwee ka nwaanyị na-ezue ọ bụrụ nwoke. Anyị ma na nke a dị, mana ife anyị na-akọwagodo bụ ife gbasara ikenga. Na ọ bụrụ na nwaanyị ga-enwe ikenga, ịma anọ maka na o nwee chi ike na ọlụ ọ na-alụ ma opposition ya, o wee nwee chi
esetu enye chie na ikenga ọbụla ikenga chie ọma mbụ ikenga nke nyanwa ọ ga-abụ ikenga sochie ọ chọọ ife ọ ga-atụ oge eṅomi dịka isikwu na ikenga bụ your archetype so ịchọọ ka ịmala ife nwoke na-eme o ji bụrụ nwoke dịka onye Igbo kpata na Igbo ya akpụ ya nwoke na ama mkpụ ya nwoke nwaanyị maka na akpọ ya nwoke nwaanyị anya ma na ikenga ya jụrụ oyi na ọ dajụrụ adajụ na onwelu behavior onwere akparamagwa onwere ebibi ndụ ị na-ene n'anya nwoke ọ bụrụ ọsọsọ maka ife obu na ngada ife obu na ngada dị iche Igbo esiri etu enene ọnyanwa na-enwe ikenga maka na ọ nwee ike tọ na ikenga nwonye ọ tọkwanụ na benna ya nkọ mana ndị Igbo achọrọ ya kama na ife a ga-eme bụ na ọ bụ na onye nwoke dị etu a gaba etu a ụzọ dị etu a anụalị ya nwaanyị mana ọ bụrụ ebe a na-eje taa ka anyị daa ejefe na ka anyị daa ideviate na ka anyị daa arapụ na ụzọ anyị na-aga gbafenye n'ụzọ ọzọ na ife m na-akọwa bụ na nwaanyị bụ ogwugwu ka o ji eneta onwe ya mana dịka anyị sikwu n'izuụka gara aga na anyị ma na onwere afọ a na-etu okike onwere afọ a na-etu mmụọ ọ wapụrụ dịka ọgọdọ wabịa nkịlịka ọ wapụrụ dịka ọgọdọ wabịa nkịlịka ụmụ nwanyị Igbo bụ ụmụ adaogwugwu ndị okenne agbala nwanyị awapụrụ fa ifefa jibụla agbala ogwugwu were agbala ọzọ bụ meriselaso eji nwabafa akwa dịka ndị nne n'ụka fa wee dajụa mana nke a bụ ife a kwụsịrị n'oge gara aga na ọ bụrụ ebe a ka anyị ga-abịa kwubekwa ya na onye Igbo bụ nwaanyị na-alụ ọlụ nwere ikenga mana ikenga chi ikenga ọzọ nwoke Igbo ga-enwe bụ ikenga otu ma ọ bụ ikenga nọ n'okwu mmụọ nke a bụ ikenga ozuzu ya na ọ bụ na o si na ikenga nwaonye pụta mesịa nweta onwe ya ama ndị na-ajụzi ya ịbụzi nwa onye ife a ga na-ajụ gị ịbụdo onye Igbo achọrọ ka ị bịa gwafe ife nna ịbụ na ife nna nna ịbụ maka na ọ bụrụ ikenga nna ị ka ị ga-ejibi ọ bụrụ nke nna nna ị ka ọ nke gị onye ka ịbụ ịbụdo onye inwelu ndị be ịlụtala ụlọ inwere ọlụ aka nwere ife ị na-eme ya na a na-etofe ikenga nwa onye etofe a na-etofe ibodo nwa onye wee banye na ibodo onye ilue na ibodo onye inwe ikenga ọgaranya ya ka ị ga-ejizi wee bazie n'otu dị iche iche mebi na ị na-alụ ọlụ aka mebi na ịbụ onye ndị na-agwọ ya ife dị iche iche unu enwe otu mebi na ọgbọ unu enwezi otu na ikenga ebe a ka ị ga-enweta ikenga ozuzu ma ọ bụ n'okwu mmụọ jikọ obodo ọnụ ebe a ka ị ga-afụ ikenga ozuzu onye a bụ ikenga obodo ji nọdụ ikenga ọgbe ji nọdụ asị n'ọkwa ọgba n'okwu obodo a ya na ikenga anyị nele anya bụ na ịtọ ka ọ dị na ịnọ gbayalụ na ịnọ nọ ike Igbo ji nọdụ ịnọ nọdụ ịnọ nọdụ ọnya bụ ikenga Igbo ji nọdụ ise kedu ebe Igbo nọ ise kedu ebe Igbo nọ Igbo nọ n'ụwa
ọ ike ndị mbụ statalụ na mmụọ ka fasi na mmụọ wee bịa bụ ndị bịala olele, ndị si na fa bịa ka fa malụ ma ụwa dị mma obibi. sanya anyị bụ ụmụ fa ya bụ ike, maka na anyị bụ ndị a si na mbụ wee dawapụta wee nọlụ kịta dịka anyị si malụ n'oge m bidoro okwu a, na m na-ekwu maka aka ụmụaka bụzi normal everyday okwu a na-ekwu ụbọchị ụbọchị n'ala Igbo ghọọ ụmụaka, mana n'ezie na ụmụaka ndị aka ndị mbụ ndị ọta aka, ụmụ fa bụ mụ na gị bụ ụmụ atụlụkpa, ndị maazị ọgọdọ ma fa amarọ ife. anyị ka nwere ike anyị ji nọdụ ike a debela anyị n'ụwa. ụwa a bụ ebe anyị nọ wee na-ekwu maka ise. kedu ebe a nọ? kedu ebe Igbo nọ? ise bụ ana, ụwa bụ ana. ya nọ ike ise fajinọdụ na ana wee n'ife ị na-afụ iji na-afụ m na-anụ mụnwa na-afụ na-anụ onu anyị ma na chi efu na chi ejiena na tata bụ eke na ọ bụ oye na ọ bụ afọ na ọ bụ nkwụ. ọụwa na osisi dị na anụ ọfịa dị na mmiri dị na ife ndị ọzọ niile anyị fụ n'elu ụwa. ya na ụwa anyị na-ekwu ụba ana, ụwa anyị na-ekwu maka ya bụ ana anyị na-ekwu maka ya bụ ọma dịka Igbo si wee gwa anyị na-eke nwanyị nwere ada ya bụ gịnị? ọma. n'ime ọma a ka anyị si wee na-atụli maka gịnị oge anyị na-akụwa maka ogu. ọnya jikọ ife niile. ya na ana bụ ana ọma ya ka anyị mata ata na onwere ndị na-aza ana ọma. etu a ka ị ga-eji wee ghọta ife ndị bịa deghalị akwụkwọ nwa bekee na ozi nwa bekee ji bịa ụka nwa bekee ji tinye n'ala Igbo bụ na-asụ Igbo ka fa jikọwa ya site n'ife dịbụ n'Igbo adị. ọnya akpata ndị Igbo ji wee nụ na alụ ife niile a wee mee nri ụtụtụ na nri efifie na nri abalị. ya na anaba na ọma ada ọma ọnwa ọma. ya na ndụ onye Igbo bịalụ ife anyị na-ekwu maka ya bụ ise. aka tata ife m bịalụ bụ ka nye general overview a na-abịazi ka na-abanye n'ime ife ị na-ekwu maka ya bụ ise bụ gịnị? ndụ onye Igbo. kedu ụdị ndụ ị ga-ebi na-asị gị oge nọdụ ịgbawapụgo site na abụ ewee gwa gị na ịka tụkwala ka ịka jikwa dịka m nwa na ebe a aka mbụ nwanne m na nna m na-azụ Ogbunike, mana ebiena m n'ụzọ ebiena m n'ụzọ karịa ife mbi na be nne m na be nna m, mana nka bụ ngwafa. ife a na-agwa anyị na anyị gbawapụta n'okike, mana na mgbawa a na ịka tụkwa na mbụ ewee nye gị wee sị gị nọdụ na ka ị nọzi ebee ka ị nọ na ịnọ n'ụwa kedu ka ị ga-esi nọ? ise. kedu ka ị ga-esi wee nọ n'ụwa ị ga-anọ? ise. ndụ ị n'ụwa ga-abụ ndụ ọma. maka gịnị? na agwara asa nsị nne ya asa
a sị na ịchọọ ka ịmalụ ka nwunye ya adị buru ụzọ na nne ya anya ifu nne malụ ka nwa ya adị. Gị nwa bụ onye Igbo nọ n'ụwa bụ nwa ọma ya na ndụ ịnọ n'elu ụwa ga-abụ ga-eriflekt ndụ nne. Ndụ ị ga-ebi n'ụwa ga-eyi ndụ nne. Ọnya bụ iwu ijiri ya ka iji nọrọ n'ime ise na-agwa ka ị ga-esi nọ. Ise na-agwa gị ebe ị nọ na ka ị ga-esi nọ dịka onye Igbo, na ndụ gị ga-abụ ndụ ọma maka na ogene nọ na ana ọma ya nọrọ na ana ọma bibe ka ibi na ana ọjọọ mba. Ya na iwu etu ị ga-esi bi, etu ị ga-esi nọ wee pụta wee bụrụ ise ga-afụ ga-abụ ndụ ọma maka na ịnọ na ana ọma. It makes perfect sense. Enidiri ịgbagha ya agbagha ịnọ na ana ọma ya na ndụ gị ga-abụ ndụ ọma. Nke a na-ekwu na ọdịdị onye Igbo dị ọnịna onye Igbo nọ n'ime ụwa, n'ime ana ọma ga-abụ ọdịdị nke ma na-emelụ ana. Ọdịdị ọ dị bụ ọdịdị nke ma na-emelụ ana. Ọma mmelụ ana maka na ọ nọ na ana debelie nyelie ike nyelie ndụ oji ebe ọ fụlụ ebe ọ nọ. Ndụ a ga-abụ ndụ ga-eme ka ya wee na-adị. Ọma nganwu contrary, ọma mkpanwu agwa dị iche. Ọ ga-abụ ndụ ma na-emelụ ana. Ise ana a na-ekwu bụ ana ọma. Ise ọma bụ gịnị? Ọma bụ ife kasị mma n'ife niile. Perfection in every ramification. Ọnyanwa bụ ọma. Ọnya bụ ada Nnechukwu. Ọnyanwa bụ ebe isi wee nweta ogu kpata na mmiri zoo tata na ọmasị maka ife na agbata obi egbue na mmadụ 100 na ọya mmiri na-ezo ya amafebie jee na bụ onye nke ịtọ n'izu. Ọ ya ezokọtala onye ọbụla. Nke a na-agwa anyị na ife na-eme ka na-afụlu tọọ bụ gịnị? Alụ bụ nyanwa na-elutọ dị anyị maka na anyị dị perfect. Ọnya ka o ji bụrụ ọma anyị ọma. Ebe a ka Igbo nọ. Ife nwee ike ịpịtịa, ife nwee ike itie inyi, ife nwee ike itesịa inyi bụ alụ. Nke a bụ ọdịdị onye Igbo nke dị contrary to ọma, nke na-adabara n'ife ọma bụ maka na ọdịdị onye Igbo ama mmelụ anị. Ọdịdị onye Igbo melụ anị ọbụla alụ bụ ife na-elute anị, ife na-akpụta anị, ife na-ete anị inyi maka na anị dị perfect. Ọ dịla onwe ya mma, o zuru onwe ya oke wee tinye onye Igbo na ya. Mana anyị ma na anyị na-ekwu maka ya dị ụzọ na-abụ dịka anyị si malite okwu anyị a. Ụzọ na-abụ ọ dị bụ na ana nwere ana mmụọ na ana mmadụ. Ya na ndị tọrọ nta n'oge anyị ji maka fa wee nweta na ebe anyị nọ n'ụwa. Ọdịdị Igbo bụ ọdịdị Igbo n'ụwa, ụwa nke bụ ana. Ụwa mmụọ, ụwa mmadụ, ana mmadụ. Na fasi na ana mmụọ bịa, na fasi na ụwa mmụọ bịa.
mana anyị nwa ka fabia fa mapụta na ana mmadụ, anyị nwa bụ mụ na gị nọdụzia na ana mmadụ, nọdụzia n'ụwa mmadụ. Ana mmadụ ị ga-akpụ ya na ndụ ya, ife niile anyị na-afụ anya anyị ji maa na anyị dị, maka na ana mmụọ inwe opportunity jee anya mmadụ na-ejelugolie, mana anyị nwere nghọta dị omimi mmalụ na ọbụrụ sọsọ ife anyị na-afụ anya, maka na ọbụnadụ iyeri ntị anyị yi na tupu ngo nya ebulugo m ụzọ chee anya na mmụọ bifo ngotia, ọbụnadụ isi a mkpa ebulugo m ụzọ chee ya na mmụọ bifo ya. Nke a na-ekwu na ife niile na-esi na mmụọ apụta ife n'ụwa. Nke a ka anyị ji malụ na ndụ ana mmadụ bụ enyinyo ana mmụọ. Ana mmadụ bụ enyinyo ana mmụọ. Ọnya ka fa ji gwa anyị ka emee ya n'ụwa, ka emee ya na ana mmadụ dịka esi eme ya na ana mmụọ. Ebe a ka Igbo si wee kọwala anyị etufa si wee debe ọdịdị fa. Nọọ ifefa ma a na-eme na ana mmụọ ka fa bịa ime na ana mmadụ. Nọọ iwu fa ma a na-edebe na ana mmụọ ka fa bịa edebe na ana mmadụ. Nke a na-agwa anyị na ana bụ enyinyo, ana mmadụ bụ enyinyo ana mmụọ. Ebe o si bịa, ikenga mmụọ na-alụ ọlụ na ana mmụọ, ikenga mmụọ ada alụ ọlụ na ana mmadụ, ikenga mmadụ na-apply na-alụ ọlụ na ana mmadụ, maka na ọ gịnwa bụ mmadụ ka ọ ga-akpọ akpani. Ikenga mmụọ akpanie mmụọ, ikenga mmadụ akpanie mmadụ, ikenga nwonye akpanie nwonye, ikenga mmụọ akpanie mmụọ nwonye. Etu a ka o si dị, maka na ana bụ nyanwa bụ isi ife niile n'Igbo. Ani bụ ejesia n'ọgwụ, ani bụ nyanwa bụ isi ife niile, nya bụ ife kacha mkpa. Ọ bụrụ na adịkolu n'enu, ọ bụrụ na adịkolu n'enu, ebe a ga-anọ, ebe a gbadoro ụkwụ, ebe a ga-alụ ụlọ, ebe a ga-alụ, ebe a ga-anọ wee mee ndụ. Emechakwa ndụ esikwa na anị a wee exist kwa wee pụkwa. Ya na ana bụ ife niile, ana bụ all and all for ndị Igbo. Ma ana mmụọ dị ya, mana ana mmadụ dị ya, biko na a ga-enwelili location, a ga-enwelili particular spot to exist. Ana bụ ala na-azụ, so n'ala na-azụ ndị Igbo. Ya na bụ ọla ọfụ ndị Igbo. Ọya ka Igbo ji wee mee ka ịghọta. Jụọ anyị sị, ibule egwu ghala ana, ị ga-agba ebe? Ibule egwu ghala ana, ị ga-agba ebe? Ọ bụrụ na ana adịrọ, aga m na-ekwu ife m na-ekwu, aga m na-ekwuru ya, ị ga na-anụ ife m na-ekwu, ịma na anụ a, maka na ndụ ama ndị ya, ndụ anyị na-afụ anya ama ndị ya. Na bụ ife nye gị that platform ka ị bịa ka ị mee ka afụ n'anya. So na ebule egwu ala ana, anyị agba n'elu. Ọ ka anyị wee ghọta ife kpatala anyị ji dị mkpa na ndụ ndị Igbo. Igbo gwa anyị si na ọnwa anyị wee egwu, ọnwa anyị wee egwu. Kedu ebe ọzọ ife niile anyị dị anyị mee n'ụwa, ma ọlụ ị na-eje o, ma nwunye ị na-anụ o, ma ụna ị na ife niile ị na-eme o, ma nke isi na ị na-ata afụfụ, ma nke isi n'ụwa dịle mma, ife niile abịa egwu na ana ka ọ na-eme, na ana ka ọ na-eme.
so ife niile abụ ebe a ka ọ na-eme. Ndụ bụ ebe a ka ọ na-eme. Ọ ka anyị wee ghọta etu ana si dị mkpa. Ife ana bụ n'ọnwa ana nwe egwu, maka na ana ka ị ga-enwe wee zobe egwu. Ya ka o ji si gị gbasie ụkwụ ike na ana, gbasie ụkwụ ike na ana. Ana bụ everything. Dịka Igbo si wee na-ekwu, ọbụnadị enu bụ ana ọsa, maka na ọsa na-ama chonchonchom n'enu osisi, mana osisi afọ na-epu n'anị, mana ọsa nwere ebe ọ na-alarụ. Enu wee bụla anị ya, mana ofu ana na ọ sịrị onye na enu bụ enu ọsa, ọ gwa ya na enu bụ ana ọsa, ya na ofu ana. Ịchọọ ije n'ọnwa, ịka ya elukwa n'ana, ilu eda. Ịchọọ ije na maasị, ịka ya ejekwa ebe a, ilu eda. Ofu ana. Nke a ka Igbo ji wee mee ka anyị ghọta na anyị nọ n'ise, anyị nọ n'ise ka emee ya n'ụwa ka esi eme ya na mmụọ. Nke ọzọ eketara chi, onwe onye ketara ikenga, nke ọzọ eketara ikenga, onye keta ugwu, nke ọzọ eketara ugwu. Mba, ọyịda mba bụ ife bụ nyanwa, bụzi ife onye a kedu ume o ji aga, maka na onye da ikenga ya da, onye kwụsị ikenga ya kwụsị. Ya na onye Igbo bụ ọkala mmadụ ọkala mmụọ, maka na o site ọnwa mmụọ ka ọ bụ. Ndị kwụbalịa si na mmụọ wee kwụbịa. Ya na ọ ga-asa, ọma nsa nsị nna ya asa, ọma nsa nsị nna ya asa. Ọnya ka o ji bụrụ nwa ndị gboo, ụmụ ndị gboo fa wee nọdụ n'ụwa. Ya na ịlụ ụwa bụ ebe onye Igbo na-abịa ka e wee na-enye ya ngwụcha. Maka gịnị? Maka ọdịdị, maka mkpụtọ imelụ anị, maka ịlụti anị. Ebe ọ na-abịa ka anyị na-agwụchi ya. Ọnya ka ịlụ ụwa ji wee bụrụ ebe mmụta, ji wee bụrụ ebe mmụta na ebe nkụzi, ka e wee na-akpọchi ya. Maka na ọ ga-adị ka nne perfection. Ọ ga-abụ ọma, maka na ọnwa ọma ka ọ bụ, ọnwa nne ọma ka ọ bụ. Ya na ọnyanwa na onwe ya ga-abụ ọma. Ọnwa ebe o si wee daa lie mpeli, ochi ya takwa na-agbani. O ka esi eme ma nwata na-amụ ọlụ. O mee mpeli, nyekwa ya assignment ọzọ na-amụ, wee nwee ike wee mụta ife ọ na-eme. All the same practice ka abịa n'ịlọ ụwa. Ya na ụwa ka a na-alụ, ụwa ka ị na-anaghachi, ka ị wee na-awụcha maka ọma. Maka na nyanwa bụ ọma bụ the absolute perfection. Ọma na nkọwa ọma ka nwa bekee ji wee weta asụsụ ọkpọ sonum bonum, summum bonum, the highest value. So na ka emee ya n'ụwa dịka esi eme ya n'enu, dịka esi eme ya na ụwa mmụọ bụ highest value. Maka na ọma bụ the highest value. Onwero ife ọzọ ị ga-enweta the perfect karịa anya. Maka na eke nne Chukwu, you can't get better than that. Ọnyanwa bụ perfection onye Igbo. Ọnyanwa bụ ife ọbịa afọ ise. Ọ na ise ka enyere ya ọfọ. Ebe a ka enyere onye Igbo ọfọ. Ọfọ o ji wee ike ịnọ, ọfọ oge eji wee nọ n'ụwa.
ọnya ka o ji wee ise ya na aga m eweta ozi a na ngwụsị taa maka na m bịa ka nyegodu ka anyị meghee ụzọ wee bata n'ise ya na ekenekwanụ m unu bụ ụmụ Igbo nke m, unu bụ ndị mfụ n'anya ife dị egwu. Afa m ka bụkwa Ngozi Chukwuka Adaobi Ijele. A sị m na ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na-arụ bụ nke unu site n'ebi ebi lue n'ebi ebi. Bilukwanụ ka ọ dịbakwanụ oge ọzọ, ka ọ dị ndị nke m, ka chi foo.